Now, when you say, I want, do you understand? I want to sit down. Achọrọ m ịnọrọ ọdụ. Achọrọ m ịnọrọ ọdụ. Achọrọ m ịnọrọ ọdụ. How are you? Kee otu ị How are you? Kee otu ị dị. Kee otu ị mere. How are you? Kee otu ị dị. Kee otu ị mere. Some people say kee otu ị dị. Some people say kee otu ị mere. How are you? Kee otu ị mere. Kee otu ị dị. Then for you to reply, I am fine. Adị m mma. I am fine. Adị m mma. I am fine. Adị m mma. I am fine.